everybody the corner watch, right? So onwero any choice at the moment. What they are explore abroad. Kam no onye could that thing again. Even now, okwo yojo onye could that thing. ọ bugokwa ọ nọgokwa abroad o. Okay, I meet Ramian where Odoneku, Onoga abroad then or compare the two life as in the two lifestyle can go where the two environment or the two government the different government and the different world and or prefer Nigeria. It's okay. Or a patriotic Nigeria, which is good, but let's be very factual. Let's be realistic and let's not attach emotions near high name. Open Nigeria, them a lot of us are no abroad na Open Nigeria, them a lot of us are happy banking job be abroad na asa toilets. Water. So and wearing a dikana in asa toilets, but it so a bit fulfilled. Kali ABC. You don't have insecurity to worry about the water. In where constant, as in where constant power supply, in where constant internet facility or connection. You're keeping a breeze with them and your country. Kena, in where job interview and all online. In where issues with network. In a interview, we're locked in the middle of the interview. But like some little things that should matter. Ichi may travel from Enugu to Abuja. Ihe ga na-eche n'uche bụ, will today be my last? I don't know if you understand. Ọmụba Ekene Dilichukwu ka ọmụba Christmas. Nke ga-enyetụ m a better feeling na this is not my last on earth, as in my last time. So all those things. And the government, in a way, I get blame kwa ha because onye ọbụla nọ there for their own selfish interest. Onye ọbụla na-acha akpanya akpa family ya. That's why ha chọrọ ka Nigeria dị mma. Ha na Nigeria adịrọ mma and it's not getting better anytime soon. You know. And even some people, so they got very surprised that some of your friends you trust not support this government because ha na-elite something from them. But once government happen, how they look at something. What Kagamana, Nigeria is again actual me queer, but when I say no shit hole, do you understand? But we as individual, okay, to keep as in to contribute our own quota to it. Ona bona, here Nigeria no neketa bụ survival of the fittest. Survival of the fittest. Now me ga afuketa people na-ezuzo ori nnu because they cannot even feed. From experience, they confirm go people na-ezu oli nni na. Gịnị ka ị na-akọ? People ha ga-ezu as in people afrịn ha li. M na-afụcha some things na-eme online like enwe one guy skit ya bụ o ji ego tụsa n'anyị. Then if you're a good person, if you the ego nechi ya azụ then he gives you the money. O nwere ihe ibu ị na-ele he begins to share it. Nna ife ebe a na-abụ ife ebe a na-abụ ubu nni. God. Ife ebe a okay. Nwaanyị kpọsara afọ ya were ya na-azụ ya afọ because na enwere ego ha ji ebi ya. But imagine now na Good Samaritan bịa now bulu that thing. Efu ndị na-asị ya na ha chọrọ efe ma na ha chọrọ ya but they couldn't afford it. They all want it but they cannot afford it. So ndị na I don't know Shao. I don't know but honestly amarakwa m ka in as much as Nigeria I love my country no doubt. Water. Mụ aga like we dị na-evi city. But ọ bụrụ m wee je bilu di. Ọ dị nnọọ mma ijide ije kụọ ịkụcha ịbatakwa ebe inwe peace of mind. Ebe ọ ga-abụ ịlarụsi ụla keta iji onwe gị akwa abroad ka ị ka enwere ka esi akọta in fact I don't know but it's terrible back home. People dey suffer. And ịbịakwụzi obodo oyibo nwa abụkwụrụzi moi moi because the exchange rate is high. Exchange rate is high. So people now
ha fụ ka e ga-esi tinye ha na lọgeji ha esoro lọgeji bịa ha ga-abịa maka ihe ị na-ekwu ada enye gịnị ka a na-akpụ ya streetwise this kịta enwe ka na plan ịbịa Morentus ka ihe na-akpọ those countries asị na ada aba aba enwe ndị ka nọ n'ụzọ na-asị slọt akadi biko kedu ihe unu ji aga ka m soro unu achọrọ m ịba Libya enwe Morocco slọt akadi ha chọrọ ha ga-asị gị na ibeta ọ die na die ị ga-go die die ị na-akọwa na ọbụla ndị be anyị ka na ndị be anyị adịghị ege ntị biko gbeelu despite ihe niile ha na-anụ ha ga-asị gị all die na die make we dey go or they go tell you say okay if abroad no good wetin you dey abroad dey do come back home come back yes why are you discouraging us enwere m cousin ọpụta na-asị na anyị nọ Germany na one for you na-atụrụ na anyị ọ bụrụ spare parts Mercedes Benz na-atụrụ anyị aka ka anyị na-ele si agaghị ọdịrị ọkwa like that ọtụtụ na-eme ihe nwere ihe na-emede ya na ta house nwere ihe na-eme na ta house so people dey smile ị natakwa house asị gị onye enwe ihe ọ chetara na abroad o buru akpị anata ha ka ị ga-eme ụwa meta ya mma so you first of all seek for your own gịnị your own happiness mee nke ị ga-eme maka ndị ga-eje abroad na-achọ iprove oke ya ọ ga-enye afọ ya ọ ga-enye but ebe ị nọ you're not comfortable just because you want them to feel na ịdịkwa comfortable who you dey please who are you pleasing? Ị ga-alụ you collapse the next thing ndị ahụ iji maka ha na-alụ 10 to 10 or 5 to this thing they will move on na you wey die na you lose so gịnị ka ị na-adọgalụ like you need to be healthy to take care of people and you need to be healthy to make the money. Some people ga na-alụ ọlụ ama m last ha ji espa ha gosigodi ga-azụ ọkpa ha mmadụ ga-eyi ofu sọks ga-elepụcha elepụ ọ na-alụ ọlụ ego gị lụọ isend ya Nigeria ndị Nigeria na-eflex ife ebe ndị a na-eflex ego ha na-gede no work for